Ndoma kedu ka o si aga n'ebe ahụ ịnọ ana m anabata gị n'oge aṅụle nke ụbọchị taa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn kedu ka o si aga ama m na ọ na-eme gịnị ama m na ọ na-aga nke ọba taa bụ gịnị Thursday ewerego m gịnị bata ewerego m Throwback Thursday ọtụtụ ihe ndị megasịrị n'oge ochie bụkwa ndị nke gịnị unu chefurula n'ụbọchị taa ihe njiri bịa bụ gịnị ihe ejije ise emere mgbe gara aga bụkwa nke gịnị ọtụtụ n'ime anyị gịnị chefucharala ejije ndị ahụ pụrụ ahụrụ ọkụ mgbe e mere gịnị mgbe emepụtara ha n'oge a mana n'ụbọchị taa gịnị ọtụtụ ihe otu ihe maọbụ nke ọzọ ejije ọhụrụ ndị a na-emepụta emene gịnị uche anyị apụọ n'ọtụtụ ejije ndị a n'ụbọchị taa aga m ewetara unu ejije ise bụkwa ndị nke unu chefuru ejije nke ise wee bụrụ gịnị Blood Money Blood Money kedu afọ ewepụtara ya bụ ejije na 1997 unu n'anya otege ewepụtara ya bụ gịnị ejije onye dere ma hazie ma tụzie aka ka ya bụ ejije siri gaa bụ onye Chiko Ejiro nwafala anyị ama nke ọma n'ihe gbasara gịnị ejije o dere ya bụ ejije ndị so mee ya bụ ejije bụ gịnị ndị ama aha ha nke ọma na Nollywood ndị aha ha na-afụ ọkụ ndị gụnyere Sam Dede Kanayo Okanayo Zak Oji na Francis Agụ n'ejije ahụ ihe mere bụ gịnị ofu nwoke na-arụ n'ụlọ akụ na bankị emechara chụọ ya gịnị chụọ ya n'ọrụ nke a wutere ya nke ukwuu ọma ihe ọ ga-eji mee gịnị were survive ọbanyezie na gịnị ọbanye na gị ọgwụ ego bụkwa nke mere gịnị o jiri gbọọ were nweta ego maka nke o nwekwara gịnị nsogbu bịara na gịnị n'ikpeazụ ugbu a anyị ga-eme gịnị gaa ka unu kiri ya bụ gịnị ejije hụ otu ihe maọbụ ịbụọ na ejije ha kpọrọ Blood ekwugo m egwu gịnị ejije nke ise kedu ejije nke anọ ejije nke anọ bụ gịnị nke a kpọrọ Domitilla ewepụtara ya n'afọ 1996 onye dere ma hazie ya bụ ejije bụ Zeb Ejiro Bob. Good morning, sir. There's nothing good enough for coming late this morning, Domitilla. I must warn you. You're digging your own grave, okay? That Chinese sailor, he not fit do anything, no. You know me now. But you trust now. Don't collect my dollars. I baby. You know me now. Baby. Yeah. But wait. You know, so now I be one follow before. Kedu ejije nke atọ njiri bịa n'ụbọchị taa dịka m gbara unu a na-agata n'isi esupi anya anyị ekwuole nke ise kwuo nke anọ ugbu a ọ bụ gịnị nke atọ kedu ejije nke atọ ejiri bịa ọ bụ gịnị Akị na Ụkwa Akị na Ụkwa enwe onye na-amaghị ya bụ gịnị ejije emepụtara ya n'afọ 2003 ọ bụ Ụzọ Phillips dere ma mee gịnị hazie ya bụ gịnị ejije ndị tell us the difference between past and present tense. If you can't answer the question, come out here. So why have you been staring like a moron? No, I was thinking about what the headmaster said yesterday. So what did the headmaster say yesterday? Okay. The headmaster said that any person that did not pay his or her school fees
before the end of the month will be expelled from the school. How does that concern this class? What the headmaster said yesterday is past tense. Then how Ejiofor is feeling about what the headmaster said is present tense. Ejije nke ise mwetara n'ụbọchị taa bụ gịnị? Blood money. Nke anọ wee bụrụ gịnị? Domitilla. Nke atọ wụ gịnị? Akị na ụkwa. Kedụzie gịnị? Nke abụọ m ji bịa n'ụbọchị taa. Nke abụọ m ji bịa bụ gịnị? Ukwa. Ukwa. Ama m na gịnị? Ejije a ọbụla ka ọ dị taa ka n'afọ ọkụ ka n'afọ anwụrụ n'ala anyị n'ihi gịnị? Ndị some ya bụ ejije, onye dere ya bụ ejije dere nnọọ ya bụ ejije ọ bụrụ ịgba. N'afọ 2001 ka ewepụtara ya bụ gịnị? Ejije bụ Ukwa. Onye haziri ma tụzie aka ka esi mee ya bụ ejije bụ Chika ọnụ. Hey! Ukwa, is anything a problem? No problem. No. There's no problem. Ikenna, please off that AC for now, please. But for me, leave the AC. You know I'm used to AC. You know when I was driving that white man, we always putting AC on. Leave it if it's not. No, but if he said you should, if he insists you should put it up. Okay, leave it if it's not. No, you can put it up for him, not for me. Hey, the only thing I need now is if they can cook water, just give me water to bath. Amara, yes, auntie. Take him to the bathroom. Okay, this way. That's good. Ekwugo m ejije nke ise kwuo nke anọ kwuo nke atọ kwuo nke ịbụọ. Kedụzi ejije nke mbụ njiri bịa n'ụbọchị taa? Ọ bụ ejije mepere n'Hollywood anya. Aha ejije a bụ gịnị? Living in Bondage. Ọ bụ na 1992 ka emere ya bụ gịnị? Ejije ahụ bụ ejije mere ka Nollywood kwuru ebe ọ pụta. Ebe ahụ ka anọfuhuo ọkụ Nollywood. Ọ bụ gịnị? Living in Bondage. Ya bụ ejije furu anwụrụ. Ọ bụna ka ọ dị taa, ya bụ ejije ka na gịnị afọ anwụrụ. Maka na ebe ahụ gịnị ka Nollywood bidoro gbanye mgbọrọgwụ. Mgbọrọgwụ ahụ bụkwa mgbọrọgwụ nke ji ya n'ụbọchị taa. Kedu ndị so ya bụ ejije? Kenneth Okonkwo, Andy, Nnenna Nwabueze, Merit Kanayo, Bob Manel Udokwu, Rita Nzelu. Ngozi Nwosu nakwa gịnị? Ọtụtụ ndị ọzọ some ya bụ gịnị? Ejije bụ maka gịnị? Nwoke ji nwunye ya, Andy ji Merit bụ nwunye ya, je mee gịnị? Gwọrọ ọgwụ ego. Ya bụ ejije tọrọ ụtọ nke gịnị? Nke ọ dị ukwuu. Enwe onye na-anụ ha akụkọ gbasara Living in Bondage. Anyị ga-ewetara unu gịnị? Ọtụtụ ihe maọbụ ịbụọ mere na ya bụ gịnị? Ejije iji kpụgharịa gịnị? Mmụọ unu n'uju. Ọ bụrụ ndị ọma a sị na gịnị? Ajụwa nkwụ kapịwa ọnụ. Ịmara na mgbufu ya eruola nso. Ebe a ka oge aṅụle nke ụbọchị taa ga-abịa na njedebe. Bụkwa nke anyị ji mee gịnị? Anyị wetara unu Throwback Thursday. Ejije ndị ahụ emere mgbe gara aga iji kpụgharịa mmụọ unu, iji chetakwara unu ka o siri gaa. Ọ bụ ya ka wetara unu n'ụbọchị taa. Unu emena gịnị maka ịnọnyere anyị? Enwe otu ihe maọbụ abụọ ịchọrọ ịtụnyere anyị n'Isi Mbido TV. Gaa n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @Isi Mbido TV. Ma gaa na www.isimbido.tv. Aha nka bụkwa gịnị? Nwada Chika Iro. Unu emena maka ịnọnyere anyị n'ụbọchị nta biko ka anyị chọọ n'Owere nchi. Ndewo. Ema na mba ndị okeke enwere bụnagodi bụ ofu moto ụnọ dị mma ebiro sọsọ ofu ife kịta ka m bụ ndị okeke na-etu ọnụ